Hello, beautiful family. How are you doing? Thank you for your love. Thank you for your support. I just can't thank you enough. So, my realistic people, I have a quick one to share with us. Now, the way all these policemen make sure they collect 20 naira, 100 naira from innocent people is so terrible. And if you did not give to them, they can do the undoing. Just imagine the way they carry this our brother Okada. His life surviving food. They just take it from him because of money. Please, I want to listen to him. Just watch this video. Drop your opinion in the comment section and I'll be right back. Ọ dị mma ụmụnne m ndị Igbo ebe ọ bụla onye na-anọ na asị m ihe onye na-eme dị mma ya gajiele ya nwanne anyị nwoke a na ebe a nwere ihe ọ chọrọ ịkọtụrụ anyị bụ ndị Igbo bụkwa na anyị wụ ndị ụmụnne ọkachasị ndị Igbo ihe otu onye uwe ojii na-arụ na police station na Owerri nga mere ya nna gwa anyị aha gị o awụ Ọpara Samson. Okay, gaa n'ihu. Ebi na World Bank. Otu ihe asị mee ọ bụ n'ụbọchị Tuesday bụ 28 March. So m so ọrụ na-alọta pụta na Port Harcourt Road na World Bank Road. So nwokorobịa onye uwe ojii bet mụ ama n'owe onye uwe ojii. So ọsị m kwụrụ ya kpọta ya na last na bat ka ọ chọọ cash ka ọ chọọ ego na ndị aka ndị POS. So m kwụrụ ya kpọta ya na ị na-agba n'ọkada na nna njikwa mechin m na-agba ọkada. So m kwụrụ ya kpọta ya na last na bat. So mgbe a rutere ebe ahụ awa ahụ na nwebe ndị POS pụtara anyị. So mgbe e jụrụ ya sị ihe dịka oge ole ka ọ chọrọ ọ wesị m na ihe ọ chọrọ wụ 10,000 naira. Nsị ya mba achọrọ m inyere ya aka bete juru m 10,000 naira ahụ. So o wee jụọ m sị na oge ole ka m ji nsị ya na ihe nyi ga 6,000 naira. Ọ sị oke na nye hụ otu ahụ ka ọ ga manejie. Nsị oke m nye gị na nye gị 6,000 naira oge ole ka ị ga-enye m. Ọ sị na ọ ga-enye m 7,500 wee were akaụntụ nọmba m nye nsị m gba ya mee transfer. O wee mere m de transfer. Mgbe o mere transfer ma ahụ de transfer were 6,000 naira nye ya. O wee chịla wee nye m nọmba ekwentị ya si na ya wụ ọfisa Hakim Alex onye Yoruba betu ọ lawazie mgbe ọ lawara o wee ruo na Friday ya ọ kpọọ m na fon si m na nwere cash m si enwe m cash enwe m ego o wee sị oke oru Saturday ya wụ on 1st of April Saturday ọ kpọọ m si m pụta na Dirange Hotel na ọ ka nọ na Dirange Hotel na ọ lọchiri nga ahụ nga nke ọ nọ na m bịa na ọ chọrọ ka nyere aka ngwa sị oke na m chere na ya chere na nna abịa wee mechaa bịa ebe ahụ mgbe m bịara wee chọọ ka m were meshin m paakị ya n'akụkụ geeti ndị sekuriti họteelụ ahụ ọ sị mba na m paakịra meshin m nga ahụ na m buru meshin bubata inside na enwe onye ka mmadụ mmadụ hapụ izu ya wee buru meshin bubata inside paakị ya n'akụkụ moto n'ime họteelụ nga ahụ o wee sị ngawa na aba gachiri ya ebe a na ha na-aṅụ mmanya wee gawa na aba gachiri ya o wee mechaa wee pụta bịa mitie m na ebe ahụ gwa digie na-ewetara ndị mmadụ ma sị digie hụ weta mmanya nsị mba na na-aṅụ mmanya ọ sị mba na m were mmanya na the first day mụ na ya hụrụ m matara ya na ọhịa pụrụ lot na kash nyere na ọhịa pụrụ ya too much so na ya m mmanya na ọwụhụ offense nsị oke nsogbu anụ nsị digie weta mmanya nye ọ na-aṅụ mechaa were key machine m dowe n'elu tebụl were opuna kwụọ dị mmanya na-aṅụ dị mmanya so ka m na-aṅụ dị mmanya onye uwe ojii a were key machine m ji na-agba ntị ji na-awụ ntị ọ wụgide ntị otu nle ya si mba oke ma hapụ ya si mebi ntị ya o ji key machine gị ahụ ka ị na-aṅụ mmanya e were key machine gị na-aṅụ ntị ya na-awụ ntị na-awụ ntị ọ wụgide ntị ihe nụ ya ebilie ma o biri ya gara ebe mmanya si gabara awụ ebe shapụ ha o sizie na dọnụ by the side a by the side chi ga-agapụta sizie na dọnụ pụtazie na front ebe a na-paakị moto ma machine everything so mgbe ọ pụtaziri ebe ahụ o wee sizie ebe ahụ buruzie machine ma buruzie gbafuzie mgbe ọ gbafuru m pụtazie ka m cheki machine m ahụzi machine m wee tiwezie mgbu ndị mmadụ agbakọ ndị sekuriti agbakọ wee jụọ m sị gịnị ka m na-eti mkpu si ya na onye si n'ụlọ nchụrụ họtelụ ha bịara ebe a
si na ọjọọ na hotel ha na onye bizoro moshi ndị sekuriti ha ma onye dama nụ ndị sekuriti si na ha na onye bịara na hotel ha taa na ọ bịara si iselect room nga ọ ga-anọ ha si oke ya select a room ọ si ha mgbe ha chere ka ọ ṅụcha mmanya na ọṅụcha mmanya ọ mezie transfer ma ego room ma ego mmanya ọ ṅụrụ aṅụ ha si ha na-echezi ka ọṅụcha mmanya ka ọ mere transfer ha na-anụzi anọda story na ozu olu oshi na obere machine ma gbaraga but you offend the police that day onye offend the police also mufti okay yes also mufti so mgbe ọ bụrụzi machine gbaraga mgbe ya gbakeriwezi ala ama ebe m ga-achị aga gbarazi gozie n'Owerri police station werezie nọmba ahụ ji kpọm that day NTM nọmba ji kpọọ m gazi meru na n'Owerri police station make entry the statement after everything m si mgba ndị uwe ojii nụ gasị na m chọrọ ka m tara ka nọmba ka m mara ebe onye bụ machine agawa ka m ma otu o si gaa asị oke na m were nye ha nọmba ahụ were nọmba nye ha menye ha nọmba ahụ ha were tinye na fonu ha ihe ndị oyibo nke ndị oyibo na-akpọ Truecaller app bụ nke onye polisi a na-eyuzu eme kọl kwupụta aha ya na o gosi na o ji kọntaktị ya kọntaktị onye polisi ahụ jikwe kọntaktị onye polisi ahụ zurule machine gị okay good so mgbe were nọmba ntizie na fon ya Truecaller app emegbu utazi ahụ ya onye bụ onye uwe ojii ewetiwezie mkpu na-eti mkpu na-ekpuchi kpọzie ndị otu ihe na-asa lekwenye onye a mere lekwenye nwa amadi a mere ọgwagwazi esi lekwenye Nwifuru Chukwuemeka ahịa bụ gịnị ahịa bụ Nwifuru Chukwuemeka yes onye Ebonyi steeti o wee tiwezie na-asị lekwenye Nwifuru Chukwuemeka mere ọ na-eti mkpu si m oke ihe mere na meweliwe na machine ahụ zuhu ya ezu mebi o buru ya sị ka ọ ga-agbarịtụ mebi o buru ya sị ka ọ gaa ebe ọ gara mebi ọ ga-ebughachite ya na ozughị ezu na m gba na m kwuloda na nka mụna na ozughị ezu na ọ ga-alaghachite oge gbachite ya nso oke na ọma onye n'ọdị akolik onye otu ihe na ozughị ezu na ọ ga-ebughachite machine ahụ nso oke lekwa otu onye a si buru machine gba ọsọ isi na-asị na ozughị ezu nwoke ka alịwa n'anya ọsị nchere na oge gbachite ya echegide ruo 1 week bughachite machine ha daretzie m si m gaa na steeti na enwe onye otu ihe ya na ya rụburu na Owerri police station before eme ya transfer ha the person inspector inse onye akwa Ebonyi steeti so ọsị ga meet ya n'ọfịs na eru na steeti ọsị ga na provost na ọfịs na OC provost ruo na OC provost Joan Scott na akpọ inse ha direct ya meet ya ọwasị anyị na ọnụla story ọnụla akụkọ otu Nwifuru Chukwuemeka ji zuru machine mgbe ọsọ mgbe na anyị chere na ọ gaghị eri nri na ya na mmadụ na ọ na ya na ndị ahụ mụchaa anyị gaga ihe ya anyị chere ọga ha na ndị ọbịa ya na ya nọ apụọ anụcha pụọ anyị miti ọga ha wee jụọ anyị sị kele okenye si mee nkọchagharị ya ọ jụwa m sị nchọrọ ka ndị nne Owerri nchọrọ ịhapụ na ndị nne Owerri keesi ahụ ka ha chụwa ya gidie rue ya arrest kpọta ya ka ọ chọrọ ka m weta keesi ahụ OC provost CST ka ha jee ka ha chụwa ya gidie nso okenye nchọrọ ka m weta keesi ahụ na OC provost OC office wo Stacy ka ha jee ka ha chụwa ya osi oke na m ga-eme statement anyị statement form mecha statement ha weta case file ya dị 10 ha sị oke na nlawa na a ga-enye signal mara m enwe ihe ndị uwe ojii na-akpọ signal ha sị a ga-enye signal na ihe signal a ga-eme ya respọt ya na-echenụ izuụka nke ebe agaala izuụka nke abụọ aga izuụka nke atọ aga enyebeghị signal ahụ enyebeghị signal mkpọ ọkpara na fon mkpọ inspector nso na fon na-aja asị kee m chọrọ ka ihe a na-eme nụ maka ya bụ ihe maka mechin gị nụ ọ bụghara mba na fon ọ na-abara m nga mitizi ọga ha so oke na m chere na ọ kpọọla microfinance bank ebe Nwifuru Chukwuemeka na-anara salari na ọ kpọọla the bank manager asị ya na ọ bịara nga na April bịa nara salari ya ọ sị ya mgbe oke na ọ bụrụ na ọ bịa nke this May nke mee na a ga-akwụnya salari ọ bụrụ na ọ bịa biwere salari ya na ha mee ka ọ mara so ọ bụ otu isi gaa kemgbe ha na-edile ya ha kwugo okwu but onwe nenu ka isiri dị sure na anya na the bank manager kwuru ka ọjọọ sị na ọ gwara gị na anya na bank manager ekwuole ọ gwara nsị ya na bank manager ekwuole ọ sị ọbịazie na salari emekwenụ gịnị
inyere ha aka nọ ịdrọpụrụ aka nọmba gị adịghị ama ma anapụ salary ya from that microfinance etile gị enwere ihe dị otu any process any procedure ọ bụrụ na ọ sị gị na a ga-akwụ gị ụgwọ site na aka nọmba ebe a na-akwụ this guy ụgwọ ị kwesịrị isi gị drọpụ aka nọmba gị nụ ka e nwee ike nye ya the bank manager ọ dị mma otu isiri wee kọwara anyị nọ na anyị ụdịrị ihe ihe anyị na-alụ ọgụ ya na-asị ka ọ kwụsị protecting the weak ịghọtala ndị na-enweghị ike ndị na-enweghị ume ọwa ọrụ anyị to protect the weak dịka m siri gwa gị ya bụ okwu a ga-eru Commissioner for Police ntị ọ ga-erukwa Inspector General of Police ndị Nigeria ntị ndewe nọ na. So my wonderful family, that brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe. Thank you and bye bye.